Ezani ịma na abịa n'ala Igbo be anyị makwa ibe omenala be anyị ji wụrụ ibe ọwụ maka mgbe anyị na-eme omenala emesighị ike mgbe omenala be anyị ka na-atọ ụtọ mgbe nwaanyị na-ekwu ikpere nye di ya nri ịmakwa ibe nna agwa gị ọ na-abụ mmadụ imejọ na Naịjirịa tikwunyewa ya anya ọ bụrụ maka gịnị ibe ndugbu o ji bibe ana ka a na-ekwu okwu ya maka na enwere ibe ndugbu o ji bibe ana be anyị ji wee kwuru mana ndugbu be anyị gwara anyị na ọ bụrụ na ime mmadụ ibe ọjọọ gụ machi ibu ya n'ụzọ ihe ọjị na-efere ji emachi ibu ya n'ụzọ iru ọbụ ikwuru o mepee ụzọ bụ ya ọ na-ana gị inye ya ọjị ọ nyere gị ọjị ọ jụọ gị ibe iji bịa ịkpụ ya n'ọgwago mere alụ dị otu a ma otibe mgbe ahụ o tiri mkpu ndị mmadụ anụkọkwelu n'ọgwago mere ya wụ ibe ịbụgo na ibere ya eme ga-eje ha ekwego ka ime ya wụ ibe ọzọ ọkwa nne mana ọ bụrụ na ije ebe fara je confession ọgwago na fada ma ibe unu kpara emechaa echi na izu na-abịa ije mekwa ya wụ ibe ịbụghị ibe nna egwu ekenekwara gị ekene ha ibe mere mma nwoke eji eyi nwoke bụ mbụba nna ha ịma na a gwara mba na ọ na-adụkwa mmụọ ọgaranya mụọ nwa ya mụị mbụba ọmụ ọzọ ya mụọ ya agahụ n'ime ya ka o ji ahụ ibe tụwa ọnụ agahụ eje eji mara bụ onye ji ya ọ taba ike mbụba eburu ya n'isi odegwu nwoke onu m kenere gị nwoke eji eyi nwoke bụ mgbọkịtị na-enegwu iche obu nwa na nka ọ bụ obere nwa bụ na asa arụ na abụ n'ọbụ na-egwu odegwu nwoke na-eme ekenekwukwa gị ọzọ azụ ndị werekwa ekene ngụ iji eko ya aka na gwara gị nugo anọkwa nna na South Africa ya echekwara ngụ odegwu amaka na anachekwala ugo chekwa egbe ọ naghị akụpụ m uri ma ọkwa nne o ji awa anachekwa nwa ọkụkọ ọlacha akpanị ya ọgwụ iche ọgwụ nwa na nka na ọbụ nọ n'ọgbọ obere nwa bụ ndị tinyetụrụ ugo eziokwu n'izi na ọbụ nọ n'ọgbọ nwoke eji eyi nwoke egwu mkpọkịtị onu m kelere gị azụ ndị oyi adịrị gị mma ịnụgo azụ ndị oyi adịrị gị mma ebi ịgbakwa ibe ji ịtụ oge ebi gekwa ntị ka nkọrọ gị akụkọ ebere nwoke ọma maka na eziokwu okwu ịma ebere ọkwa ebere wu ibe eji ebi ndụ ebi enyi ndụ ebi ka nke ọkwa nne ngwanezie na anya ọkwa ibe ndị ugbo ebe anyị jeri were abụ ọma jeri bata anyị abara ya ebere Chukwu mụnwa wọdụ n'aka Chukwu anyị nwere onye ka Chukwu enwere Ifeanyị Chukwu ngwa kedụzi ka onye a na-akpọ John Stone ji esi bịazie n'ala Igbo be anyị jezie rikusiwere m onye wu Chukwu ọba anyị na ya nọ na mma gbogbo Chukwu John Stone na-abịa ya bụ ihe obodo omume ya anyị ka anyị nachia na ebe anyị si bịa maka ebe anyị si bịa dụkwanụ mma ka m gwakwu na eziokwu okwu ịgba ebe anyị si bịa ya bụ ije na ọ dụkwa mma mana ndị a bịa rie anyị ọrụ gwa anyị na ebe ọba anyị nọ n'ọjọka anyị pụtara ndị kwerenụ pụta ndị ekweghị bakwa ebe n'ike gee ntị ibido na nwatakịrị kụzibere nwatakịrị omenala mgbe o ji etolite ọ marazie ibe nwe omenala ọfụma ọkwanụ maka ejidere anyị na nwa ịmara ndị mmadụ bịa na-ekwu na onweghị ibe nna nna anyị ba mepụtara chacha ajụjụ nna ajụjụ onye wepụtara nri anyị na-eridu onye wepụtara ofe egwusi ya bụ anyị na-eri o nwedịrụ na restọrantị ofe egwusi bara ma ya achịta ha aja ka m jụọ n'ọgwa nne nna nna anyị ba wepụtara ọhụ ya nyere ndị mmadụ ọrụ millions of people ka o nyere ọrụ n'ụwa niile restọrantị niile na-aga aga ịrụgonụ ka esi kwuo ọkwa amamihe ndị nna nna anyị ba ji mgbe gboo gara aga mgbe abụgaba ji wepụta ya bụ ibe masịzi anyị nabatara Jizọs na ndị ụka o nwezighị ibe anyị na-eche onye ọbụla na-echezi ka mirakụl mee na ndụ ya o nwezighị onye na-agba mbọ chaa ibe abụ eji mara Igbo na-ana n'ike anyị amazi na ọ na-abụ obodo ọ bụ nata wuru ibe ji ide ebube nke ịma na nke obodo ahụ na-eme agwụgwọ n'ike ụmụ Igbo ka anyị natakwa ebere nwoke ọma onu m kenekwere gị abụrụ m ibe imere mmanwụ azụ m na oyi adịrị gị mma odegwu ebe isi weta mmaji kwuru mmaji azụ m ngwa iji ego ya gara